In today's video, we are going to show you how to make simple Igbo sentences using the present tense and the past tense. N'ụbọchị tata, anyị ga-egosi unu otu esi ede ahịrịokwu dị mfe ndị na-eme ugbu a na ndị gara aga. Now, I have good news for you. We are offering a free lesson to all our amazing subscribers. All you have to do is click on the form link in the description box or click on the form link in the pinned comment in the comment section. I remain Titochigorum Promise. Let's proceed. For the present tense, we have the ball is on the floor. Ball ahụ dị n'ala. For the past tense, we have the ball was on the floor. Ball ahụ dịbu n'ala. Ball ahụ dịbu n'ala. Next, the baby looks at the ball. Nwatakịrị ahụ na-ele anya na bọọlụ ahụ. Then for the past tense, we have the baby looked at the ball. Nwatakịrị ahụ lere anya na bọọlụ ahụ. Next, we have the ball rolls on the floor. Bọọlụ ahụ na-atụgharị n'ala. For the past tense, we have the ball rolled on the floor. Bọọlụ ahụ tụgharịrị n'ala. Now we are moving on to the simple Igbo sentences using present tense affirmative and present tense negative. For example, is not, does not, are not, and so on. In Igbo words, we call it nkwenye ugbua na ekweghị ugbua. Present tense affirmative and present tense negative. In the first sentence, we have he is a teacher. Ọ bụ onye nkuzi. Now, for the present tense negative, we have he is not a teacher. In Igbo language, ọ bụghị onye nkuzi. Next, we have he teaches kids. Ọ na-akụziri ụmụaka. For the negative, we have he does not teach kids. Ọ naghị akụziri ụmụaka. Next is he teaches them how to spell. Ọ na-akụziri ha ka esi asụpụ ihe. In the negation, we have he does not teach them how to spell. Ọ naghị akụziri ha ka esi asụpụ ihe. Next, the kids are fast learners. Ụmụaka ahụ na-amụta ngwa ngwa. In the negation, we have the kids are not fast learners. Ụmụaka ahụ anaghị amụta ngwa ngwa. Next, we are going to look into the simple Igbo sentences using past tense affirmative and past tense negative. For example, was not, did not. In Igbo words, we call it nkwenye gara aga. Past affirmative. While for the past negative, we have ekweghị gara aga. Ekweghị gara aga. Past negative. Let's proceed. The boy put on his socks. Nwata nwoke ahụ yiri akwa akpụkpọ ụkwụ ya. For the negative, we have the boy did not put on his socks. Nwata nwoke ahụ eyilighị akwa akpụkpọ ụkwụ ya. Next,
He put on his shoes. O yiri akpụkpọ ụkwụ ya. In the negative, we have he did not put on his shoes. O yirighị akpụkpọ ụkwụ ya. Next, he tied his shoelaces. O kegidere eriri akpụkpọ ụkwụ ya. Negation: he did not tie his shoelaces. O kegideghị eriri akpụkpọ ụkwụ ya. Thank you for watching to this point. We are offering a free lesson to all our amazing subscribers. All you have to do is click on the form link in the description box or click on the form link in the pinned comment in the comment section. Also, don't forget, we offer Igbo classes for just £3 an hour. Our website address is in the description box. learnigbo-byconversation.com. Don't forget to like this video, drop your thoughts in the comment section, share with a friend, and most importantly, subscribe to the YouTube channel Learn Igbo by Conversation for more updates. Thank you for watching. See you in the next video.